bụkwanụ taa na ụnyaahụ jikọrọ aka ọnụ were mebe echi. Onye Igbo, ụbọchị nna gị hụrụ nne gị bụ ụbọchị ọ hụrụ gị. Ihe ọ hụrụ ruru ya na mmụọ kpatara o jiri jụwa ese be nne gị. Onye Igbo, ụbọchị a tụrụ ime gị bụkwa ụbọchị Igbo nwere mbawanye. Obi ụtọ nna gị rịrị elu dịka osisi ọjị n'ihi na onye nnọchianya ya esorola ụzọ. Nne gị n'onwe ya nwere nnukwu aṅụrị n'ihi na ịbụ nwaanyị ya ezuola oke. Onye Igbo, ọmụmụ gị bụ ihe omimi. Nna gị kelere chi ya na ndị nna nna ya. Ikwu na ibe gbakọtara ọnụ nwee aṅụrị, gọọ ọfọ ma kelee Chukwu n'isi gị n'ihi na nwa bụ nwa ọha. A gụrụ gị aha gosiri ka obi dị ndị mụrụ gị. I meghere ọnụ ụzọ ama nna gị. Onye Igbo, nna gị gụnyere gị ọkụ n'aka dịka nna nke ya si gụnye ya ọkụ n'aka. Ya bụ ọkụ adagbughị gị n'ihi na nna gị kụziri gị nke ọma ka e si eji ya. Ọ bụ ọkụ na-acha n'ụzọ ọpụpụ gị ma na-egosikwa gị ụzọ ụla gị maka na ọ bịara ije ga-anarịrị otu ụbọchị. Onye Igbo, ee, anyị anụla akwa nwa ọhụrụ na be gị. Onye mere ihe nna ya mere bụ dike. Ama nna gị niile na-agba egwu ọṅụ kemgbe ha nụrụ ya na ntị maka na ụzọ ha agaghị echi. Ndị nna nna gị na ndị ichie ama nna gị na-atụ anya ịhụ ọnọchie, mana ị jụrụ ikute ya ụlọ ka ha gọọ ọfọ n'isi ya ka e si gọọ n'isi gị. A na-ekwu ka a na-ekwu, ị gụọ ya aha ndị mba ọzọ, jiri asụsụ ndị mba ọzọ gbubie eriri jikọrọ ya na ndị Igbo ibe ya ọnụ. Onye Igbo, nekene ka ọkụ ị gụnyere nwa gị n'aka na-achọzi ịdagbu ya ebe ị jụrụ ịkụziri ya ka e si eji ya nke ọma. Mara amara na okoro adịghị ka ibe na-echu ụra. Hụkere nwa gị ọkụ ị gụnyere ya n'aka ka ọ gosi ya ụzọ ọpụpụ ya ma gosikwa ya ụzọ ụla ya ka ọ ghara ịbụ onye furu efu. Onye Igbo, kụziere nwa gị asụsụ Igbo.